Ozola Igbo World Tradition, Molonyoma Tochukwu, Global Starter. I'm very, very happy. So when that's one time work Oyoma Tochukwu. Okay, what can I do? When you go away, that's me where one girl so over there. Otua. And the women of Ma. Ibobi Bomano as in Koichi Nazelo. Ndo mini ndo azu ndo ifenine. Omo Oyoma Tochukwu na mali. Ndo Chukwu bi n'Ozala. Onye ndi mozi na Agbogu. Abụ m nwafọ Enugu State na Kano East Local Government. Amagunze ka nsi wepụta. Obi bụ sọsọ anwụle na abụ m onye Igbo na-asụkwa Igbo n'elu ya. Daalụ n'ọrụ. Nwanne anyị nwoke m na-asị ka eke isi bido egwu ga gịnị kwa elu egwu a ka ihe echebere wee cheta ya nwe egwu. Nwanne m nwoke gbakere anyị. Obi bụ sọsọ anwụle na ajụjụ a ịjụ. Asị nọ ekwurekwu na mere ọnụ. Mụbụ Oyoma Tochukwu bidokwanụ egwu ma eri nji wee dị arọ 14 ka m bidoro egwu a mana n'isi ibe niile dị n'ime bụ na a sị na nwugodo ya ugodo ọcha na ịbịa nwa ewu taa na ọnya ka nwa ya ata maka na mpịara wee wọwọ m na nna m bụ onye nnukwu egwu onye egwu ka ọ bụ gboo ndị tiri igede ha mụ ya nwa so o wee bụrụ ya bụ na mesorokwa nsọmụkwụ nna m a kpọgotebekwanụ wetinye ya bụ egwu ekenekwa m ụlọ nwanne anyị nwoke bụ Oyoma Tochukwu asị m ka m jukele dị ihe mere o ji wee lesị anya ọrụ egwu omenala ọ mara gara maka na nwa Jos ngwa ya nwe egwu omenala bikọs ọtụtụ egwu dị aba anyị egwu dị iche iche n'ebe anyị na-agụ ọtụtụ na-eti egwu tintikanti ọtụtụ na-eti ije dị iche iche wee lecha anya wụrụ egwu omenala esi ka ekwobanụ so anyị si ka ị mara why nsogbu adịrọ na ifekwanye mụ na ya bụ egwu ọdịnala anyị abụ ndị Igbo kwuru okwu sị na okenye adadọ n'ụlọ ewu ama n'ọbụla na omenala be ndị na-asị ya na ọkụ ife ifele ka ọ bụ maka na ọ bụ ife jogburu onwe na-enwesi n'elu daa maka na nne mụrụ ya mụrụ ya n'elu na ọ mụrụ ya n'ala so na ọ ya bụrụ ifele n'igwe na a ga-emegide omenala ndị ọdịnala ndị ana anyị na-anya kịta anụnwa ọ bụrụkwa na egwu ndị ọzọ tintikanti ka isi bụ egwu na ọ bụrụ egwu pancha bụ egwu nọ na anyị nlega anya Oliver Osadebe Eva Alichukwu ịna-anya ọtụtụ ndị ba na-asị na egwu be anyị nasị na ana ma ọ wee sị mba ka m sorokwa egwu omenala ya maka na n'ọnwụnwa ọdịnala ka m bụrụ ọnya ife kpatara nwanne m ekedekwa ụmụ ọhanaeze ndị ọma na-ege ntị ndị Igbo ụmụnne m nwanne anyị nwoke bụ Oyoma Tochukwu ọkụ agwụla anyị maka ya ka ọkwa na onye ọgwụ ndị ọbụla na-ege ntị bụ uruchi anyị aghọta ihe ọ na-ekwu ndị Igbo tụrụ edosi na agwa ofu onye hụrụ ahụ eke so wee sị ka anyị nụkere na egwu ya maka mụ onye anụkwere m nụkwakwa na egwu ya na-amasị m ka anyị nụkere na egwu ya ma gee ntị mara ka egwu ya si aga onye dị ọgọ nwe nwanne onye dị ọgọ nwe nwanne onye dị ọgọ ego oyibo onye dị ọgọ nwe nwanne onye dị ọgọ yibe abedi onye dị ọgọ nwe nwanne onye dị ọgọ gbagbu ụgbọ dị onye dị ọgọ nwe nwanne ọgwụ onye dị ọgọ bụ ego oyibo onye dị ọgọ nwe nwanne mgbakọ obodo egwu ndị nwere ego enwe obodo ijoba ndị nwere ego maka onye dị ogo onwe nwanne Igbo ndị ọma na-ege anyị ntị n'olu anyị alachitekwa n'azụ anyị akpalịsịghị egwu adịrị ka si gbara gaba maka ya nwe egwu atọgogo m afịọma na-ahịọghara onwe ya ka ga ndị Igbo si atụ ya n'iru mgbe na-asị ndị Igbo ndị ọma na-ege anyị ntị biko obi m ose aṅụrị Start. Mgbe na-asị Oyoma Tochukwu nke ndụmọdụ nwere ihe ndị na-akwado ịbanye egwu ọfụ ma ndị nke na-agụ ma amabeghị onye ha nwụrụ maka omenala ya ha alanụ egwu omenala ya ha ma alalata ọtụtụ mmadụ ka na-akwado ka ha esi wee banyere ya nwa egwu omenala
ọ na-amasị m ụlọ onwe m were asị nwanne anyị biko ka inyekere anyị ndụmọdụ nwere ike inye anyị ka anyị nọrọkwanụ igbo ndị ọma na-ege ntị ga-eruchi ka ha kelekwa mara ndụmọdụ nwere ike inye ndị ọzọ were asị biko ka ịgwazi anyị onye ọma toju nwanne m imere ọfụma nnọọ ndụmọdụ nwere n'ebe ndị na-amalite na akwụkwọ ofe egwu a na-akụkụ na nke izizi bụ nọ ndidi na onye ndidi na-eri azụ ugbo o tesi aka ọ dị njọ na ya dịrị mma ife kachasị nke bụ obi onye ji eso ife ọ na-eme onye agbakọta na ya alụ mana nya isiokwu ma bụrụ ma ya bụkwanụ ọkpụkpọ oku akpọghị na ọ bụrụ onye a ga-akpọ oku ife ọzọ ọsị na luto na ọ fụrụ egwu n'anya ọsị ka ọ manye n'egwu na ọ bụrụkwa kpọọ m isi akpụ na albat isi ya dịkwa nke albat ene na nwa ya makwa ofu ụdị akwa maka na ọbara adasị asị na mụ bụ onye mmadụ Chukwu na-eti egwu bụ na ọ dị na obi anyị asatara ya asata mana ebe o jogburu onwe bụ na ife ije eme ka ikete ya ike ọ ga-ebute n'afọ na ego dị ya ọ bụ ụtọ n'ebe onye na-eje na ka ibie na mgbe jee ọtọ ụmụnne m mgbe na-asụ ụlọ nke ọ bụla onye na-eme na-ejisi ike bụ aka ya ọtọ olu ndidi na ahịa olisabi n'igbo daalụnụ igbo ndị ọbụla ege anyị ntị anyị lachetakwa azụ mụ na onye ọma Tochukwu nwanne anyị nwoke unu anụgo ihe o kwuru unu anụgo ndụmọdụ ọ nyere anyị nyekwa ndị ka na-amalite egwu amalite na ndị ọ na-amasịkwa na ndị ọ na-agụkwa agụụ ka ha bido ya nwe egwu ọgwụ omenala nke ọsọ omenala dụwara gboo omenala anyị ala anyị were asị onye ọma Tochukwu ga welcome anyị anụgo ihe ikwu anyị anụgo ndụmọdụ e nyere ndị egwu nyekwa ndị ka na-ebido were asị igbo ndị ọma na-ege anyị ntị n'olu biko nụ onye ọma Tochukwu ọ bụla ịchọ ịnụ egwu ya njebela YouTube onye jebela Instagram onye jebela Facebook ijekwa taịpụ onye ọma Tochukwu na YouTube ya afụ egwu ya ebe nwa onye na-akpọrọ ya n'ebe a ka ọ na-atọgbu m so were asị ijela YouTube taịpụ onye ọma Tochukwu ya afụ egwu ya na ijela Instagram ya afụ ya YouTube ebe ọbụla ọ dị ebe dị iche iche mmemme ọbụla dị iche iche ka ị na-eme ị na-agba nkwụ ị na-ekupụta nwa ya eme wedin ntụ ka ị kọntaktị ya onye ọma Tochukwu ọ bụrụ na ile anya dị ya ahụ dị ebe akara ekwentị ya na-agara ihe onyonyo were asị ka e were ya ka e wee kpọọ ya na mmemme ọbụla onye ọma nke ị na-eme la ekupụta nwa ya agba nkwụ eme wedin ka ị gbanye mmadụ Tochukwu na obodo ọbụla dị iche iche kpọọ ya ọ ya aza gị ndị na-Eshia ndị nọ Europe ebe ọbụla ndị be anyị nọ dị iche iche anyị na-asị ka ebe onye tụrụ onye ọma Tochukwu ka ọ bịa entertain ọgụmewe obi aṅụrị anyị nwa ndị Igbo anyị mara ka egwu omenala si adụ lọọ egwu omenala onyere enye anyị nwa ndị Igbo obi aṅụrị maka nna nna anyị ha mewere ya mgbe gboo anyị wepụta bụ ebidokwenụ ebe nna nna anyị ha kwụsịrị nụ a sịrị onye ọbụla mee mgbe ọ kwere ya nụ were asị onye ọma Tochukwu ndị i nwere gwanụ ụwa n'ihe onwe kwesịrị ịbụ ụmụ ụwa ndị Igbo ndị ọma na-ege anyị ntị onye ọma Tochukwu ụmụnne na ụmụnna m dịka m si bụ ekwukwa mbụ ka m na-ekwu na Igbo a wee na-asị unu n'girigiri bụ ugwu eze na ọkwa na akwụdola eze o wee chie maka na eze sọsị anyị bụkwa n'ọsa wee na-asị ụmụnne m obodo ọbụla onye anọ na ugbo m bụkwa na egwu a ndị enye ụwa obi aṅụrị wee na-achụfu mgbu dị n'ụwa na aṅụrị bụ ụwa ụsọ ụwa ka na ndụ n'ife onye dị ka o bu ana wee na-asụ biko nụrụ ị nọ na Amerịka obodo dị iche iche Holland, Malaysia, South Africa, Cambodia anụ ma njegasị obodo dị iche iche dị akụ egwu ọ bụrụ imechi arọ akpọ onye ọma Tochukwu abịa mekwanụ ụmụ Igbo obi aṅụrị ọ bụkwa na ndị Igbo anyị ka agbadata akpọkwanụ m abịakwanụ m na-ekwu mere ọnụ na nwanne enwe bụkwa na edi wee na-asị nnọọ ka nwanne anyị nwoke Agụji Egbe si ọgbakwa n'unu na akara ekwentị m na-efu ya ka ọ na-aga n'iru onyonyo mgbe ọbụla onye kpọọ mụ agụmazi ya Instagram, YouTube, Facebook anwenekena ndị Igbo World Television wee na-asị na obi mbụ sọsọ anwụrị tata Agụji Egbe anwenekena ụnụ na-asị jisikwa n'ike isi enu ike daalụ n'ụlọ onye ọma Tochukwu nnọọ ana nwoke nnọọ a na-asọ weta n'aka nnọọ ịgba ya niile ofe mama gị mma ego oyibo